Obu obu na ọlụ mụrụ Chibụzọ nwa Nwoye bụ ọnwa bụ mmiri enwile ọzọ Igbo ndụ aka ji ọwụgo ebe na aja egbe na mma eji ebu ndị Igbo. Ọ ka eme omenala dịka Igbo si eme. Na anyị nọ n'orumuju nwanne anyị nwaanyị ruo Azụka Anị Adaebu ọnwụ na iwe eji mara ya wee tiwe Igbo money, etiwe Igbo ego arụ mma nwaanyị na onye nke rafụrụ anyị na o jere ịmụ nwa dịka ụmụ nwaanyị ibe esi amụ, wee sị na tata ka o mere mkpụrụ ụbọchị asaa, wee sị na anyị akpụcha obu ka anyị mee omenala dịka Igbo si were eme ya, wee sị na ọnya ka m nọ ire o ngwanụ ka ọ dụ o deme o, wee sị na ọnya ka anyị nọ, wee sị na ya bụ mkpụcha obu ka akpụcha ya bụ obu, kpụchacha obu ka a wee mee nya nwaanyị dịka o si wee kwu. Maka na iwe na-eme ndị ụfọdụ bụ na mmadụ nwụrụ ọnwụ anara ajụ iwe bulie elu, nwekwa na-ajụ iwe wetara ọnwụ. Na anyị nwa na onwe anyị, anyị ajụgo iwe wetara ọnwụ, jụọ elu o si wee jee. Na ya bụ usoro omenala ahụ ọnya ka anyị ghara eme. Mana obu anyị na anyị ka gbagodoro ụlụ ihe gbasara ọlụ kemgbe ahụ o ji wee mee, wee sị na tata wee eke ka anyị na-akpụcha obu dịka usoro onye ahụ nwaanyị ruo ada anyị nwaanyị siri wee gwa anyị na ọ sị anyị na ya anyị ebezina na iwe mee na-emerego, na ọ gwago anyị ebe ụfọdụ ọ lụtụgachara anyị aka ebe ụfọdụ iwe iwe melienu si na ya bụ ụfọdụ iwe ahụ iwe melienu ọnya ka anyị si ka anyị bido arụdo ikolo wee mee nye ka onye ọbụla bụ ndụ bụ nwebunu onye tele onye nwebunu eji lachakwuo ọnụ eze ka onye ọbụla kelee oke nke ya, wee sị na ọnya ka anyị na-eme omenala mkpuchi obu na aghara na-eberezi akwa beta aka bere ka ndị enwere olileanya. Anyị ma na mmanụ agha bụ na mmanụ ahụ gha bụ unu n'obu na ndidi ka eji wele dị ụwa, wee sị na ọ ya adịla anyị niile na mma. Ise. Wee sị na ọnya bụ obu ka a na-akpụcha na anyị na-ebido na mbido mbụ na n'ọnụ ụzọ ọnya ka anyị ji were ebido akpụcha obu. Anyị sị na anyị na-akpụ obu ebe anyị na-akpụchapụ bụ ọra Ọgụ ọgụ. Ọra akwụ. Ọrakwụ mma, ọrakwụ mmadụ. Ọra akwụ mma, ọra akwụ mmadụ. Nke si n'ezi, nke si n'ụlọ. Nke si n'ezi, nke si n'ụlọ. Ma nke anyị ma ma nke anyị amara. Nke anyị ma ma nke anyị amara. Ọnya ka anyị na-akpụfu bụ ọra akwụ. Ọrakwụ fụọ. Anyị si ọra akwụ gha afọ, ajọ iwe gha afọ, ezigbo iwe abatara. Iyi afọ fụọ. Iyi gha afọ. Ọya gbati aka. Ee, olumu gha afọ. Ise. Iwe ọma gha abatara. Ise. Ndụ anyị na-ekwu okwu ndụ na-ekwu arụ ike. Ihe ọbụla bụ iwe ọbụla bụ iwe ọrakwụ. Ihe ọbụla bụ iwe ọra akwụ ka anyị na-akpụfu. Nke ekobete ekobete, nke nwoke weta, nke nwaanyị weta. Nwaanyị weta ma nke nwoke weta. Ma nke nwata weta ma nke okenye weta. Nke okenye weta. Anyị achọrọ ịma onye ọbụla ya soro ya. Onye so n'afọ ya. Anyị si ọrụ akwụ fụọ. Ise. Ajọ iwe fụọ ka ezigbo iwe batara. Ise. N'ọka anyị kwuru wee na-ekwu ọrụ akwụ ọbụla dị na ngwulu, ọrụ akwụ si olu, ọrụ akwụ si Igbo, Nke dị na ngwuru. nke si n'aka nwoke, nke si n'aka nwaanyị, nke si n'aka ikwu, nke si n'aka ibe. Ise. Ee? Ya wala ọbịa. Anyị si ya wala ọbịa. Ise. Ise. Anyị si ajọ iwe akwụdozi n'anyị. Ise. Ise. Ezigbo iwe ka anyị na-arịọ Ise. ka ọ na-elu anyị aka. Ise. Ọ ka anyị na-agụkwu n'isi ndị anyị na-alụrụ ọrụ. Ise. Anyị si na anyị na-azụchapụkwa ọrụ akwụ ihe ndị e ji wee mee ya bụ omenala ka o wee kụrụ ọnụ. Mmiri. Ee, anyị sị na anyị na-akwụcha. Pọsụ gị. Pọsụ gị. Ego bụ iru ọlụ. Ee, dịka ele anya bụ ada anyị nwaanyị ya si kwu bụ Azụka, anyị ada egwu ọnwụ. Ọ sị na ọ ghara ejide onye ọbụla na o nwere onye mere m. Ee, na-ele anya na chi esikwu ka o si wee jere. Ee, na anyị ebe na-akwa ka ndị enwere olileanya na anyị na-eji iru ọlụ ka anyị bido rụwa ọlụ ka anyị bụ ndụ dị ndụ wee nwee chụta ibe abụọ lili ihe eji ya na-enye aka n'ezinụlọ. O wee sị na ọ ga-adụla ya na mma na Ise. esi aka ọbụla ma elu ọbụla o si do ma aka ọbụla ji iwe wetara iwe melie na nke si n'aka nwoke na aka nwaanyị. Ah, ma nke si be nna, ma nke si na be di. Ah, ma nke si na ndị ọyị, ndị ajọ ọyị. Anyị si aka nsị na aka ajaba ga-ababa n'ọnụ. Ise. Na ele anyị kwuru na ọwụ ka ọ ga-adụ. Anyị si ya ga-akụwazi ọta. Ọnụ anyị ga na-ekwutela anyị mma. Ise. Ee, so ụkwụ na ije anyị ewetala anyị ihe ọma n'ọrụ anyị kwuru. Mmadụ ka. Mmadụ ka agbacha ya. Ee, save ọnụ. Pause ọnụ.